ọkwụnna anyị ihe na-ekpo na-asọ na a na-eme protest anyị bụ ndị Igbo wee sị na ibe Igbo adịghịkwu ya ọ ga-adịrị anyị mma na Eke, dịrị anyị mma n'Orie, dịrị anyị mma na Afọ, dịrị anyị mma na Nkwọ. Na taata bụ Eke ka anyị bụ Igbo na-ekpe ekpere na mụ nwa bụ ihe na-ekpe ekpere wee sị na nya bụ ihe a na-eme azụ na a na-eme protest a sị na isi onye Igbo ama ntọkwanụ na ya o maka na ọ bụ nkịta risie nsị eze erebe ewu. Na mụ nwa bụ ihe na-ekwu na ya bụ ihe a na-eme azụ na a na-eme protest na o nwere onye Igbo anyị achọ achọ okwu ekwuru nwa oyi na afọnwa bụ ndị si na ya bụ ihe dị ha mma na ha ga-eji isi ya bu maka nke onye meta ha were isi eme gịnị buru. Na anyị na-ekwukwasị na ebe ọbụla onye Igbo na-aga na ha bụ ndị na-egbu mmadụ na-atọrị mmadụ maka ndị tọrị mmadụ ka ha bụ na ha ma mfu ndị Igbo. Na anyị na-ekwukwa ọzọ wee sịkwa na onye Igbo ọbụla ya ejide ọfọ n'aka wee dọrọ na di ya, mmadụ esepụkwa n'isi o, mmadụ egbumuna mmadụ ibie maka na anyị na-agwa asị ya ha na-eyi ya ka afọ ha si na-ezigbo ihe ka ọ bụ ngwa n'ụlọ nnọọ mme ha do na anyị nwa ya ata ya bụ afọ mana chi ndị Igbo ebuka. Na ana m ekwu wee na-asị na Chineke nye ndị Igbo nri anyị na-eri nyanyekwa anyị ọzọ wee sị na ọ ga-adịrị anyị mma ebe ọ bụla onye anọ na n'Eke, n'Orie na Afọ, Nkwọ, Ọifọ.